Kpakpando ihe ndị Igbo. Ezigbo na-ege m ntị ebe ọ bụla ị nọ, ma obodo oyibo ma obodo Naijiria ma obodo Afrịka. Ana m ekene unu. Abụ m nwa maazị onye Anambra steeti. Afọ m bụ Obiajulu Nwaọzọ. Esi m na mpaghara akụkụ Igbo, Anambra steeti. Abụ m onye Ụmụnze dị n'Orumba South Local Government Area. Mgbe m bido gụwa egwu, ihe a na-akpọ ya LOPH, Low Famino, Lord of Pure Hip Hop, nke na-egosipụta n'ọnwa bụ onye isi ndị nne na-agụ egwu ndị oyibo na-akpọ hip hop. Ihe omimi. A ga-asị na ka nne m mụọ m ka m bido gụwa egwu n'afọ nne m, maka na be anyị papa m mgbe ọ ka nọ ndụ ọnwụgo na ọkwa ya masta ka ọ bụ na Anglican Church. So a na-ege egwu na be anyị mgbe mpempe. So m ga-asị na amụ m nọrọ n'ime egwu gụrịa ya. So ana m mgbe anyị nọ skuul ana m agụ egwu, kama ama m m ga-abụ musician tata na egwu ka m ga-eji wee na-eri nri. Kama ana m ekene Chineke na anyị megidere ihe egwuregwu anyị megideziri ya ọ bụrụ biznes. Mgbe ahụ a na-ege egwu, ahụrụ m egwu n'anya nke ukwuu, na-ege egwu, mana ama m na m ga-agụ n'egwu bụrụzie ihe m ji eri ihe oriri. Mgbe anyị nọ skuul ana m agụ, kama anyị na-agụcha egwu ndị ọcha. Mgbe ahụ ndị ọcha maka like LQJ ha, Dr. Dre, Snoop, maka ebe a na-agụ egwu ha na-eṅomi ha. Mana ọ ka ịma mgbe na Naịjirịa anụ na mmadụ na-agụ egwu, enwere otu a na-ese enechi anya asị onye isi na-adịghị mma. So mgbe ahụ anyị agụ ya, anyị na-ewepụtacha onwe anyị na-agụ ya, kama na ọ nọkọtara dịka ebe late 90s notice fụze na ndị Naịjirịa na-abịazi na-eṅomizi ndị ọcha na-agụzikwu egwu awantịlọ. So nsị ihe akwa na ihe mma eme nke ukwuu ma esoro na ha mewe ebe ọ bụ na ọrụ adịghị na Naịjirịa. Maka mụ bụ graduate, agụ m na University of Nigeria Nsụka, agụ m sociology and anthropology. So nsị ebe anyị chọka adị onye mara ihe omeme ya mewe nyewe onwe ya n'ebe ọrụ adịghị na Naịjirịa, asị m ka anyị mewe nke anyị ma anya ya. Ịma egwu anụ anyị na-agụ ọgwọkwanụ mmadụ niile hụchara ya n'anya, especially ụmụ nwaanyị. Ụfọdụ like mụ ana m achọ nwaanyị achọchikwenye ya ike. Ụfọdụ ụmụ nwaanyị anyị na-ahụ, ụfọdụ n'ime ha na-ahụ ha nweke ha like ya maka na ị na-agụ egwu. Ịkpọpụtezie ya nso ka ị ma ma orukwara ihe nwaanyị eji eme, ihe orukwara ihe ga-eji nwaanyị eme maka ịza ụlọ na isi nri na ịkwanyere onwe ya ugwu asị nwaanyị. Ịfụ na ha abụrụ ụdị ihe nchọ. Ike ọ bụ na a na-ahụ na klọb a na-agba egwu awantịla na-agba. So ọ bịazie m nso, ọ hụ na ọ bụrụ ihe abụrụ ihe nchọ. So mụ na ụmụ nwaanyị na-enwegide problem maka na ihe na-achọ ka ha mee ha adịghị eme ya. So mgbe ka ha bịa na-ene m anya na anyị na-agụ egwu na anya dị anyị n'elu, mana ha mara na anya dị m anyị. Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ n'anyị n'ogbe aka ugbu a. Kpakpando agbaala o. Kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Kpakpando na-akwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando. A na-afụ anyị na Naịjirịa niile. Kpọọ anyị na Kpakpando ihe ndị Igbo.